Igbo ka ụmụ na ọ na-agụ emebe oyibo nwa ọmụwa Igbo mmụọ mere ezechi ọzọ kene m na nna n'Igbo ya adị ụmụ na ndị be anyị abịagwo kwuo na ụka dị mma na ụka ji anagha ka anyị na-enugide mana enwere ibe nsị ka njụ ọrụ biko na-eshere ndị Igbo ọkwa ịma na mgbe gboo gara aga gbasara ndị ozi na ọ na-aga mụọ nwa ọ bụla ejimegbu onye n'ike onwe ka egbe si nwụọ onye eze nwụọ achọba isi onye aji eji wee tinye na n'ọbụ eziokwu alụ niile na mpụ niile na-eme mgbe ọ na-ele egwu na be anyị ọkwọrọ ncha niile bụ ụka bịachara kwụsịba ewezụga ụka teknọlọji eji anata ọkwado ọcha wetara ụka wetara teknọlọji ibe anyị ọkwado ọcha wetara nyawa ụka n'onu nwayọọ nso a na-ama okwu buko ọ na-aga na-enyeju obi gị akwọ ọvọ mgbọrọgwụ na-aja ọbịa ibute oche oche ibutere ụdịdatị idebere ya ka m nọrọ ya sibichara nya bụ oche ka m ga-enyeju nwa akwọ onowu ndị na ime omia maji iwekwanya bụ ego na ego kirikiri a na-asa egbu ntachacha ekwuo na nne m nụ mmadụ ọ na-adị mmadụ akọ ekwu na m aja ejecha n'ike nụrụ gbawuru nwa nza na akụkọ ka dị mmanwụ n'ọnụ enwere ibe m ji ije nọta nwa a nọrụsie n'ike ibe m ji ijewe ụka ka m na-akọkọ n'ọnụ maka na ineru anya ọfụma mmanwụ be m jekwuru Maria Kenene maka mmanwụ eze nwaanyị ka m na-etiri onwe m mbataru okenenya nke na-esi enyi ike obodo teghekọ ọnụ ụfọdụ si na-eji amachi mmanwụ ụfọdụ si na-eji atụ okwute mana ele anya na Mary Magdalene mere arụ ndị mmadụ were okwute ka atụwa onye obinye igwe sere ibe na ana sikata o wee sịba onye na-eru anya mmadụ na emebeghị njọ chacha ya bụrụ okwute tụọ ọnya ka m bịakwa ka m gwa gị okwu a na-akpa egbu onye mere njọ anaghị egbu onye mere njọ chacha maka na ime anya ịbụ na Sọl gbubere ndị otu Chukwu gbucha ka o gbugide ha n'ike o jebezie Damaskọs ka ya butọpụkwuo wee zawazie eze ndị eze wee jide ya n'ụzọ ka onye isi n'ike emechaa o chegharịa emenya mmiri Chukwu ọtawa Pọl ọkụ eziokwu ọkwa Chukwu mechara taa kacha enye eze ọkọ nne e nwere ihe Chukwu kere n'elu ụwa ibe na-abụ ka o kere ka ị mara papa o kere mmadụ kee mmọnwụ ngwa ka m kọwara m ya ndị onwe dị adị n'ọngụ bụ mmadụ ọnwụ nwụgo nwa gwa nwụrụ anwụ na ọmụ mmọnwụ ya o nwere ka o si dịba adịba okwu dịrị wee kpọọ mmọnwụ be m ọsị mmara amarụ n'ugo nwa agwa anagbo na mmọnwụ be m ji abịa mkpe onye okwu dị na mmụọ kwekwara ekwe mana ahụ esichaghị ike ọsị m ndị kpatara ya isi a na onene bụ ụmụ nkwụ m iwu kaba si achacha ọcha uwe nwa bayiche na ahụ n'ọba ego ka ejiri bịa na bụ ekwu onye na tupu bụ esoro m bịa na eji enyebe ego okwu dịrị si na ego ehika isi jee n'okwu dịrị o ruzie mbọsị ahụ nkwukwuzie na nji abịarute mmiri ozuzo zoro n'igwe ọ na-abụ m kpatara ya ịma na a na-ekwu okwu ọbụla ekwuchara nwa oyi esi ọgwụ na ọnọdụ ọsụtụri elu ịma na okwu ọ bụ adịgbo ka esikwu ya na mụ na ụmụazị ibe m akpagbu ya na onye ji akpa anyị okwu na o nwere ego ọ ji enyeba mụ nwa bịarụzie were nkwụ ọkụ wee nye m maka ndị ọnụ m ji ejiri nyewa ego akpatakwa ọnụ m ego na be m ka m ji were ego wee buru iche n'isi
ka. Ee, Pen n'ihu pen n'azụ. etikodoro edolu ka m bịa n'imezi nwa dị n'ọgwọ n'ihi akpakpa fichi. Nwayọ nwayọ. Ụmụazị akarịgo n'ibu ka ba si enenecha mmanwụ. Ọkpọnụ nne na-enweba na-enene mmanwụ nye na-atọ m ụtọ. Sie enyi ike. Maka mgbe gboo gara aga na-aga mmanwụ pụọ n'ama nwata nwaanyị emechie ihu ụmụ nwoke etinye mmanwụ mgbe ahụ ka o ji abụ mmanwụ gbachaa agụụ agụuwe mmanwụ mana gị na-eruo anya ọfụma na tata na ọ na-agazi mmanwụ na-agba nwata nwaanyị a na-enene mmanwụ ịmana nwaanyị ka nwoke wee kpata ego ị na-eme nwata nwaanyị ara inwoke aga ee ndị eri ọnabụ ka o si dịwazi ụmụada si na ba ama akwọ na nne bi mana ngaziri chaba n'aka na nne okwu ndị ka m bịaruo n'ọhụ ji na ọkụkọ ka iweta enye mmanwụ ịmakwa ibe ị gwara mmanwụ be m mụ na ba nana ee nke m ọgọ dịka eteghete mgbe ọbụ ọja be m anụ ụba ka ị na-akpọ m ma ọ bụrụ eziokwu iji ọja gwa m okwu tupu bụ ike nwa ọgwọ iwetakwara ego wee nye nna aka nche na ọbụdala ka iji enye mmanwụ ọhụrụta aza nke ị nyere mmanwụ be m ọkpọ n'isi na abụọ ka ọ bụ abụ mana ịma na nsịkọ na-eti eze ebu n'obere mmiri maka na atanị gbara ụmụ ya na nwa ahụ agbagọta egwu chechefụba anya onye ọhụrụ na-azọwakwa onwe ya nya amazi onye bụ onye ịnụkwa aka m na-ebe onye ọbụla gba ọtọ na-akwa amụ ya aka na akachacha alụsị ọbụla gburu onye na-enye ya nri n'aka oji ogbukọ onye bụ alụsị ịnụkwa ebe a ka m na-ebe ebe ijide n'ebe ọkụkọ ijidekwu ya ọhụma ọnwụọ n'ike na iji akwụkwọ ụkwụ ya ndị ụka ndị ebube dike ndị isiji ikike inye mmanwụ be m ndị ụlọ ya adịghị na mma ebube dike ekwukwa mba na ego onwe tiri n'ebere na-eji eji agwa ekwubere ugo nwa afọ masị ka ị mara ama ka m bịaruo onu na-eji ejebegodo n'ụlọ ụka ekwubi ya a na-ekpeteri chukwu tupu a na-ezizi anyị ozi ibe anyị ya eme maka na ọ bụ nya bụ eze ndị eze nya bụ ọkacha akacha ụgbọala ji ka a na-achụkwa n'ebi nwa gị marụkpakwa amarị sọsọ ibe mere eme bụ na ọ na-aga bịaruo etike bịa were nya bụ ego masị debe na tebụl ka mmarụ nke bụ nke mmanwụ ọ naghị aka mma ka ewere nkụkọ atụrụ wee tigharịa nke ewu ọ na-awaba n'aba anọrịgwo ma na ọ bụrụ eziokwu isi n'ihu wee na-eme anya na m yiri mmanwụ ọkwa eziokwu mana isi n'azụ wee na-eme anya mụ na sisita bụrụ okwu ndị esisita ka ọ kọwaa atụ ọnụ m ntụ ọnụ ndị